Isepanya Junior Nemune gwa na atụrụ n'afọ bulu ụzọ Ite bulu Aye Oga makamanu Moye melogo malunu Oga makama Aye no moye melogo malunu Aisi no oga makamanu Moye melogo malunu Aiwede kunasi Onye meloni amagwalu Nuwerika kwanu Manobu ga esi jebe na Republic bata ka achọlụ ka ịkọ Ọ dị ya alụ ya sos Kanitonu Kasi jebe na Republic Ende tega janko Acholo kaiko yako nenu Onye nwelu tiko nunu Onye nwelu cheko wata nenu Kanine Nanya panye njemu Banyenda Muno nyesodenu Muna Paul Paulinus Big one Yabu wogo lese A big one Odogu na Bujano Odogu na Thailand Nakanya na Zanawa Mune na gozo panye ije Na nye bido njemunu Anya puto no necha donu Aje luba moto Aibasili moto Aje luna TUO Transport Nigeria Limited Ndoma deno Yoba vokasi bido ni ije Yamune Anya kusi na lagenu, wayo Anya kusi na lagenu I see lag Yabu Lagos State Yabu kasi jano Yamuna ko wanenu Mana yesi go Lagos State Weba yabe na Republic Republic Gbome baide logo sinu Agusili na Port Novo nu Emune Mana ya kusigo na Benin Republic nu Wa kusi na Port Novo Wazeme ba kusi na Port Novo Ay kusi na Agata California Ayelu na Port Novo wakwusi na be akwusila na Agata Galifo Muna Paulinus wogo lete Odogu na Thailand Odogu na Abuja Munya na Kozoteno
California na Port Novo odogwu nwa kwụsị n'ọkada nọ na twin star obele nwa na-eme na expect ka ọ gba onye ọkada si onye ọkada bịa nụ kama na ọ kpọrọ ya keke nọ Vieni si nwanne na onye ọkada ejelu nwa bịa na ọsị agata California no percent second bien oyi ọgbalị emis nwanne maka na ọ bụzi French ka na-asụ na mụ awatara ife na-ekwu nwee jụba odogwu na Thailand si aka efe na-eme ọsị m banye ọwa nwanne m wee banye ọwa wee kpọba anyị na ọwa ebugidego na anyị nụ wee kwụsị anyị n'ebe ọ kwụsịrị anyị wee jee dazie na nke Ifeanyị na bụ Ifeanyị nwa Obeche onye mmịata obodo eze Junior Pope na Port Novo yagodu umia sauce obele ya alumia sauce anodia Nigeria ba Africa ba anya lusena ke fine Ifeanyi won beleje Junior Pope one bullet anya lusena ke fine gudonu nwe ya neno wani koji weche jonenu when he could we talked in the Noah Amune Kane Mibo I know Sana Kifai Umibo Bai I say Kifai I say Kaipaluo and the Mado Male Nanya Leader Amune I just gonna Kifai Wagayale Bazano no aja luke Monday yabu Monday odogo deno bigger state when you mesa na modogu ai be lobi aye luse no bi na luse na ke Monday yabu bigger state we kudo se ndi mmadụ kalia ebe afọ ai kudo Uderike want to go there Nabe Makodon Ezekiel Lucille Babunu Uderike want to go there Odogo yara metiti Deze na yi kudoli ebabu Ye Makodon Ai kudogulo nyanu wa Ai kudole ego mili big Wachi beleze nikolowia Ona mamba Nabu chuno sonu Chuno so wachue Wachue bachi Umeza na modogu nenu Ebabu kose jenu Amune Wanandia kudo leba ferikeno Ayo kudo kulu Chibuko Charles Nabu Chibuko Charles Wanebo Master Don Odogo umeza na mu Nabu Two-Face irunu Kansi Benin Republic
ya ka mụ ka na-akọ nwanụ anyị elusenu na Benin Republic anyị elusenu na Porto Novo ọkalianụ Uderike Nwachukwu dị Eva Junior Nwatimeleze Nikolobia onye rametiti ọ na-aba mba ahụ ọsị na nna ya eti m mmanwụ ode n'ụwa eze na-abatili m mmanwụ ndị nwe bụ na ya mụ eze na-abatili m mmanwụ ewu emakadoọnụ ebe igwe nwanne aka nna m obodo na mgbe ekede yi kedu maka ezi nwaanyị dị nụ Oluju Uderike emu na gbọ Mama Chisomu ya na Chizara Mama Chisomu ya na Chizara aja nwanne dalụ anyị ekele aja nwanne dalụ iba Itabulu Benin Republic abụkwulu Chibuko Wachasu nwa na-egbo Master Don onye ụmụeze na modogo aka na mogo n'alụ na mmekene mmadụ ka ejeje mba ọgụnụ melụm n'enu ụwa eze na mechezori ya tatanụ ọ ga-amaka mma n'ụwa onye melo ọgọ malụ Master Don aka na-eme ogodogwu iso n'odogwu ego ya mụ na-egwu n'ezie na egwugwulu onye abụlụ Chukwu n'ọsọ nwatu ebe atụ ego mmiri ka ọ na-asa Nwatimeleze bụ aka na-eme ọgọ bakụrụ m na Benin Republic nwete nwekwelu onde n'ụwa umeze na mụ nwanne m ebe abụ ka o si ejenye emu na-egwu awụliti waza na bụ Okechukwu Augustine ichie waza Nwatimeleze Nikolobia akwụkwesịrị nwa nna m ya ta obodo eze na m fụlụ unu tile m mmanwụ nje nwefụ na nna m ege mbụlụ ka m na-ekwu n'ode n'ụwa gịnị melọ ga-agbaka gwanụ gịnị melọ ga-agbaka n'enu mụ na-egwu abụghụlụ Mr. Sunday Okonkwo ebe atụ Sunday so fresh Nwatimeleze Nikolobia eze ọmọgodogwu ọrụzi gị na itie waza unu melụ m invite si mụ ụmụobiaba nke Obinna Lucia nke Obinna na-abụ na Porto Novo ye ndị mmadụ kalị onenu elusiri m nke Obinna abụlụ m Friday atịlọ mmanwụ abịa gwa ka ọ na-azụ abịa ta ka ọ na-azụ na Porto Novo abịa ta ka ọ na-azụ n'ebe ahụ ka mụ na-egwu ndị aka na-eme ọgọnụ na mmeke mmadụ ike ejeje mba mmadụ ike ejeje na mụ na-egwu abụkwulu m Emeka Okwu ọgwụ eti aba onye ụmụ dọra n'ahịa ndị aka na-eme ọgọnụ ndị mere ime ọgọ na Porto Novo efe aka m na-echete n'elu ịma na anyị kwukwulu
izunna ọkakwụ obi godi wanụ n'oko dabo kanala na Delta State dese na mobile ewe obi godi aka na-eme ọgọ na aka na-eme ogodogwu aka na-eme ọgọ na mgbe eke na-eyi mmadụ ka eji eje nnu mmadụ ka eji ana mụ na-egwu ndị meli m oge ebe ahụ na berikene ndị elu otelu n'elu ụwa biku na-ewo n'iwo ndị na-elotere biku na-ewo n'iwo na mmadụ erike ezebila ebigi nwata nwemeka ezebila ebigi aka nne m ọgọ dalụnụ na mmekene mmadụ ka eji eje mba ti ya sọs iti ya ife olili la Porto-Novo ọ̀kálẹ́ ló fún òye nu nábù bọ̀sájẹ̀lù kẹbẹ́ bọ̀sájẹ̀lù kó chendo ochendo nwa anyị dalụ ochendo nwa abịa nwa ya ka ọ na-azụ na Porto-Novo buveti ka ọ na-elenụ n'ezie na anya eligide goli ebe ahụ ọkalie n'ovu onye ya bụ dime n'obugo dogwu gbanwe aka ọnụ uche ọsị na ide etieli arụ ume dị na-enwere ume eze echi ekpapụ ugo sejenu enene ekene na chọnụ edu ugwu odi ndị nwere ume eze echi ebe ọbụ kabasi jelu bịanụ edu ugwu odi emekele egwu ọ dị mgba ga-emeghe nkọwa mụ na-enu enwe bute chienu enwe jegosi wee kwuo n'enu eze na anyị delie natanụ ụmụ na mụba eze na afọ akalịla ruo n'elu nne ka mụ na-ekwu nne ka mụ na-akọwa n'elu mụ na-egwu obu kasi jabele na tenaka mụ na-akọnụ ọgwụ ma na ekọba ya kọwa chigechichi ga-abọzi onenu chigechichi ga-abụ onenu mụ na-ekwu abụlụ m aiki nwa China okike aiki mmanwụ aiki nwa China ebig nwanne ikwugozi aka nne m gọna na mmekele mmadụ ike eji eje mba mmadụ ike eji anakwuo ka mụ na-ekwu ekwe mkpọlọ itebulu oyi
ọgọ n'egwu ndị melụ m ọgọ n'egwu nụ ka nnekene fa Obinna Tibata Obinna Tibata na mbekene nwati meleze odogwu na mbekene mmadụ ike eje mmadụ ike eje ana ka nnekwu Saki Money odogwu na Morocco nwati gbata Saki Money odogwu aka na mọgọdalụ na mbekene mmadụ ike eje mmadụ ike eje ananụ mana ọ bụ gị nwa bụ landlord n'Ọnịcha ado o ji moto eme ọgọ na mbekene yo Tamba Obinna Tibata ebig nwanne m kesi m kene nwanne yi ọnwa meze Tibata onye mmịata obodo eze na mmeke na gị si m kene na bụ nwanne yi nwoke ọnwa meze Tibata landlord n'Ọnịcha ado esi m mele ugbo na ezigbo nwanne yi Master Tibata onye nkụzi mana ọ bụ ego ka ọ na-elenụ Prince Austin Chukwujidofọ nwoke afọ Igwe Casablanca na mbekene nwanne Odinigbo big nwanne Odigbo Tise na mbekene mmadụ ga-eje nanụ ka na-ekwu ewenekene ya bụ ezigbote nne ya nụ late chief Ọkammachi Ajakwaka Buleni eze kedu maka ezigbo nne gị nụ iyom ọkụ ọba Ọkammachi ijelu ụmụ nwanyị na ya ekenye Austin Chukwujidofọ ebig nwanne m onye obodo eze odogwu na mmeke mmadụ ike eje ana ka na-ekwu ewenekene amechenja onowu Igbo regeti etulu gị gburu egeti Papa Chikanso na mmekene yo ka nkene Monday nwanne Monday odogwu mụba nwanne m aka nne m ọgọdalụ na mmekene nwanne Emmanuel Magnet biko genelu mụnụ ite nwabisi ya na mma nwanne m Cletus J nwanne mmadụ n'ọbụrụ ya jaja nwanne mmadụ abụrụ ya na mmekene Igwe Swanky nwata imele eze odogwu kedu maka Chibike Igiliga na mụ ike na-ana mụ odogwu ebe igi nwanne m daalụ kedu maka Koki Money ndị aka na-eme ọgọ na ndị aka na-eme
Azubike nwagbata ebe igodogwo n'elu Christian Azubike Agbasa aka Ability Yandex odogwu n'ụmụ echogbo ụmụ ejan mmịata obodo eze ike na Jakarta Indonesia Evolucha Digital Stars Emekenie Kaije Kenenu Ejike Skedi Wogayala Akunyele na odogwu na nwele message odogwu n'India ameke mmadụ ike eje mmadụ ike ya na ameke na-eyi Ejike Skedi Wogayala Akunyele na nwele message odogwu n'India na ya ekene yi o Kaije Kenenu Blessed Okeke Ebig nwanne m Blessed Okeke odogwu emi aka obodo eze kedu maka obele nwa gị ya bụ Blessed Junior Ilusi kenelu m Okiri JP Elibe agwụ na emi aka obodo eze ezigbote nwanne Friday more morning na bụ Friday born odogwu na Kampala odogwu na Kenya na ya ekene yi o kedu maka Egbuche mmadụ kọlọ na bụ somebody na begbu na ya ekene kwu ya anyị ekene Alert Udoba Alert 2020 Blessed Okeke nasi mu kene yo na bu God is good na mi ato obodo eze Kaije Kenenu ya bezo yemu Obaki ma wegwu atu Ebig nwanne m Obaka Pedro ụmụnna nwezu akụ n'ọrịa m etiti Ilusi kenelu mu ezi nwanyị gị na bụ Chiamaka Ụbaka kwalite ụmụ nwanyị mana ọ bụ ndị ọrịa metiti ka fabụlụ iwesi m kene Chinedu Okeke Edudo last man eribe agwagwu n'India na Kenya odogonye ụmụ enwere mana ma ya ekene yi o kedu maka Basili Miki na bụ Basili Miki onye kwere na ezi nwanyị ya Ifi Miki nwa ịmale obi dị ya ndị mmịata obodo eze Ilusi kenelu m Vincent Otiko and his wife Ngozi ka nwanyị ọma anyị na-ekenekwu Chinedu nwa Paul nna Luowala aka Bọtọ ya na ọgbọnọ iba sa Kaije Kenenu Jidofo akpe anyị ekenego gị o igwe omena nwata
odogwu n'India mana ọ bụ ezigbo onye ụmụ ọba nọ nke ebo na-egwu ekene yi o anyị wee na-ekenenu big nwanne m na butekwu eria nwa mamanụ anyị ekene yi o mmadụ ka eji eje mmadụ ka eji ananụ anyị ekene yi I wena kene Donatus Abata Domban India anyị ekene yo na ọ bụ mmadụ ka eji eje mụma eje kenenu big nwanne ebigologu iti ability aka nne m ọgọdalụ na mmeke aka nne m ọgọbodogwu na mmekene nwanne Ike ya bụ mmilize egwu na mmịata obodo eze na mmekene ụmụ ichie nwanne m odogwu aka nne m ọgọdalụ na mmekene mmadụ ga-eji eje mmadụ ga-eji n'anụ ebighi eje kenenu eze mmile nwilo na Kenya na ekene yo mmadụ ka eji eje mmadụ ka eji n'anụ na na-egwu kedu maka chọọchị memba anyị ekene gwokwunu mmadụ ka eji eje ka ekenenu ezi oyi aka m nnu ya bụ chunozo Agbata ebighị nwanne m Domban na Kenya onye obodo eze daalụ na mmekene onye obodo eze daalụ nụ kedu maka ezi nwanyị gị nụ Stella Chinonso Domba aka Stainless Madam na ya ekene yi Amobi nwanne m Amobi obi anọ Amobi senior abịa mmanya ka na-azụ n'otu ọcha ebighi nwanne m na mgbe ego mmadụ ga-eje eje mmadụ ga-eje ananụ ga na-egwu onye bụ chi ego na m ekene ihe unu je n'elu anya ọbụma na ndị mmadụ erika ndị echetalụ n'elu ụwa unu ewo n'iwo ndị a na-echetalụ unu ewo n'iwo ọgọza ya nọlịa ka na-egwu una